ka mkpọba ka mkpọba ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo, ndị bụ Igbo n'obi, ndị ọ na-agụ agụụ ịfụnanya Igbo na-aga aga. Wee kpọwa maazị dịka Okwuluọra ndị Igbo, Okwuluọra ndị Igbo, ihe dị n'Igbo na-echu gị ụra. Adreesị ndị ọya, olileanya ndị ọya, olileanya ndị ihe na-esiri ike. Makwa na ọ bụrụgoro na ị na-achọ ka ịkwụ ụdọ n'onu Okwuluọra ọkpọ gị, ndụ a bịakwa n'ime gị. Wee kpọwa mmadụ dịka anyị dansị ụwa afọ Igbo be anyị ukwu. Ihe ị na-eme na anyị Igbo na-afụ gị, ọrụ ọma ị na-arụ na ndị Igbo na-afụ gị. Ndị Igbo kunie kunie kunie, n'ọkụ dara ibuba ayo ma ncha chai. Ọha na eze ndị Igbo na-abịa m ọzọ, Maazị Onyekachukwu nọ n'ọgbọ Kano. Na-eleta m ka ndị Igbo si wedere mgbe e were ndị ọ na-abụ ndị na-emete nawo ndị nawo bara n'ihe, mgbe e were ndị na-ekwu okwu ndị ọ na-abụ ha kwuo okwu Igbo ege ntị, ndị ọ na-abụ ha kwuo okwu ụwa n'onu ha, ndị ọ na-abụ ha kwuo okwu n'ala Igbo obodo edere ndị ọ na-abụ ha kwukwu okwu n'ụwa ege ntị, amara n'Igbo na ọka na n'ihe a na-emekwenụ. Ekwuwe Chief Ọdịmma Egwu Ojukwu, Okoro na-eti okori, nwoke gbanuwo ka ha, nwoke gbanuwo ka ha, nwoke ejike na-ejekori, onye a na-abụ okwukwu okwu n'obodo ederi, ofu onye na-achụ na-abịara, ofu onye mmadụ na-abụ, ndị Awụsa gbọrọ ya mutu mbiwu, ofu onye mmadụ na-abụ Ọdịmma Egwu Ojukwu. Hei Igbo ana-ama ihe kedu maka ọha na eze ndị Igbo, ndị kwesịrị ibe ọnụ na-ekwuru anyị, Igbo politicians ndị kwesịrị ibe ọnụ na-ekwuru anyị, mana aftazie na ọ bụrụ ya anyị na-ene anya bụ anyị na-akwekanụ. Anyị a ga-akwapụzi akwapụ, a ga-eme agha, mana anọgidere m ka m si were nọrụ ya bụ ihe abịa m na mmụọ. Mwesi ka mkpọba ka mkpọba ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo, ndị bụ Igbo n'obi, ndị ọ na-agụ agụụ ịfụnanya Igbo na-aga aga. Wee kpọwa maazị dịka Okwuluọra ndị Igbo, Okwuluọra ndị Igbo, ihe dị n'Igbo na-echu gị ụra. Adreesị ndị ọya, olileanya ndị ọya, olileanya ndị ihe na-esiri ike. Makwa na ọ bụrụgoro na ị na-achọ ka ịkwụ ụdọ n'onu Okwuluọra ọkpọ gị, ndụ a bịakwa n'ime gị. Wee kpọwa mmadụ dịka anyị dansị ụwa afọ Igbo be anyị ukwu. Ihe ị na-eme na anyị Igbo na-afụ gị, ọrụ ọma ị na-arụ na ndị Igbo na-afụ gị. Ama m ka isi abụta ụmụaka be anyị ndị na-eto eto, onye pụtara ekwu ya n'ọkụ, o wee pụta ndị Igbo anụwo olu ya. Ọ bụrụ na mkpọba ndị na-eme ana Igbo mba ma gbaa ụlọ Zeus 101 na ọ ga-ebu m aka. Ọ bụrụ na ngụbagụsịa magụ ụlọ Zeus 101, kedu ihe m ga-akọziri my mother taa? Maazị Mathias Ezeaku bayi ukwu, Mathias Ezeaku, Igbo love themselves. Na ihe fụrụ ka o si wee dịnụ, ị na-agba mbọ afọ na Igbo ga-adị na mma. Enwere ike ọ bụghị otu isi eme ka onye ọbụla siri chọọ ya, ka m ji kpọwa onye ọbụla kube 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 ndị ọ na-anụ ọkụ n'obi, ka anyị jikọọ mamịrị ọnụ ka o wee gbuo ụfụfụ ya, malụ ka anyị ga-esi wee mee. Gbakwa brọda Paul Chigbo, onye tinyere okwu n'ọnụ, onye bụ ndị Igbo n'obi, onye ihe Igbo na-adị mma. Wesi ọ bụrụ na anyị ncha jikọọ ọnụ, anyị bụ ndị a na-anụ ụlọ ya n'iru akwụkwọ. Kpọwakwuo Uncle IB Maazị Ifeanyi Chukwu tinyekwu ọnụ n'okwu na anyị ncha niile etikọ ọnụ n'Igbo ga-adị mma. Ihe mere ka anyị dozie ebe anyị, weta omenala eke ya chịkọta ha n'Igbo, onye n'Igbo ewe iwu, onye megide na nwanne ya, onye afụka na ọbara nwanne ya, onye ọbụla kwado nwanne ya na ihe a ga-eme na ọ ga-aga akanụ. Ọ bụ ya bụ m ji were anya mmiri na-ebekwa n'Igbo be anyị ukwu. Eziokwu bụ ndụ waja nwunye m, aka m hụrụ gị ọhụrụ,
mana ihe m na-ahụta n'ime gị bụ eziokwu, ihe m na-ahụta n'ime gị bụ adị m na mma ndị Igbo nwanne m. Jidekwe ka iji na nke onye a sịrị jide ka o ji na-eme ọfụma, mana a sị rapụ ka iji mara na nke ị na-eme adịghị mma. N'elu nwanne anyị nwoke ọhamadike ndị Igbo, ọhamadike ndị Igbo nọ na mkpọrọ maka na ọ na-achọ ọdịmma nke anyị ihe ukwu. Ọkwa afụfụ a na-ata mmadụ ncha na-atazikwa ya o, ma ndị chọrọ ma ndị na-achọghị nọ na-efuzo ya Igbo n'ahịa. Maazị Onyekachukwu kwuru na ihe anyị chọrọ bụ udo. Udo dị n'onye ọbụla chọrọ udo ma matakwa na ka onye si eme ka ekwesị akpọ ya. Mgbe na-agbakọ ndị niile na-akpa aghara n'ala Igbo baa ya ihe okwu. Ihe eji mara ala Igbo bụ udo. Onye mebizina ala Igbo nwanne m, onye akpasazina ala Igbo ụmụnne m. Ihe anyị na-achọ bụ nnwere onwe n'ọbụ eziokwu. Ihe anyị na-achọ bụ adị m na mma, ihe anyị na-achọ bụ adị m otu, ihe anyị na-achọ bụ ka esi mee onye ukwu ka emee na onye nta, ka e wee n'iwu nke na-achị anyị ncha wee jikọọ aka ọnụ. Eburu m nwanne na bịakwute ndị niile bụ ndị dibịa n'ala Igbo, ndị na-egwu ndị be anyị wayo oke onye ọbụla kpachakwara anya maka ndị niile bụ ndị isi ụka n'ala Igbo, ndị na-egwukwa ụmụnna anyị wayo onye ọbụla kpachakwara anya. Chai, anya mmiri na-agba m na nleta ka o si eme n'ala Igbo onye ga-ekuzila anyị mwesị ka anyị kọọ mamịrị ọnụ na anyị kọọ mamịrị ọnụ na ọ ga-agba ụfụfụ. Chai arịrị na anyị ncha niile etukọ ọnụ wee jekọọ ya bụ ihe na ọ ga-adị mma. Mwesị nke onye chiri ya zeruo, nke onye chiri ya zeruo, nke onye chiri ya zeruo. Maazị Onyekachukwu sịrị onye m na-akpọghị ma ya ewe n'iwe maka na onye kpọchara onye o were mara na onye ahụ ewere mmadụ ma ncha. Ọ dị n'ọnụ.